Ndị be anyị ekene m unu, kedu ka unu mere? Unu anọkwa mma na-ekwe oyoyo? Oge eruola mgbe anyị ji ewetara unu ihe nkụzi Igbo banyere Igbo, omenala Igbo, site n'ọwa YouTube nke Nwaada Nọọnọ Kpakpando. Ọkwa onye unu na-anụ ya n'oge awa nụ. Eji m n'aka na ihe niile na-aga ọfụma, nkene dịla Olisa n'ihi na mmasị ya, ewezụga ya na onweghị ihe anyị pụrụ ime. Nkene dịla ya n'ime ihe niile. Na-asịkwazi unu mwakpụdebe n'ụsọ unu bịa gere nke anyị ji bịa n'izu ụka. Isiokwu nke anyị bubata n'ụbọchị taa bụ gịnị? Ụlọ na ezinụlọ. Anyị ga-amụta okwu mbụ n'asụsụ Igbo, ma anyị ga-ebido n'ụlọ na ndị ezinụlọ gị. Ụlọ, that is n'olu oyibo, home and family. Ka anyị hụ okwu ndị anyị ga-amụta tata. Nke mbụ bụ mama, papa, ụlọ na ụmụaka. N'ikpeazụ n'ihe mmụta ị ga-agwakwazi m ihe a na-akpọ mother n'asụsụ Igbo na-enweghị enyemaka ọbụla, iji gosi na ị na-amụta ihe anyị na-ekwu. Ngwanụ, nke a mbụ anyị na-ebido bụ gịnị? Mama. Mama pụtara nne. Kwuo ya: mama, mama, mama. N'asụsụ Igbo anyị na-asị mama maka nne, ma ụfọdụ ndị na-asịkwa nne, ya bụ mother. Okwu nke abụọ abụrụ papa. Papa pụtara nna. Ngwa sorokwe m kwuo ya: papa, papa, papa. Papa bụ okwu a na-eji kwa ụbọchị, ma nna bụkwa ihe a na-asị na ọ bụ ya ahụ. Papa pụtara father n'olu oyibo. Okwu nke atọ abụrụzia ụlọ. Ụlọ pụtara house n'olu oyibo ma ọ bụ home. Sorokwe m kwuo ya: ụlọ, ụlọ, ụlọ. N'asụsụ Igbo ụlọ pụtara ụlọ mmadụ na ebe obibi dị jụụ, ebe ndị mmadụ na-ebi, that is home n'olu oyibo, house n'olu oyibo. Okwu nke a na-abụrụ gịnị? Ụmụaka. Ụmụaka pụtara children n'olu oyibo, ụmụ nwoke na ụmụ nwanyị nke nta. Sorokwa m kwuo ya: ụmụaka, ụmụaka, ụmụaka. Ọ bụrụ na ọ bụ naanị otu, anyị na-asị ya na ọ bụ nwa, that is a child n'olu oyibo. Ụmụaka abụrụ children. Ọ dị mma ka ị na-esonyere anyị na nkụzi anụ a. Ọkwazịa mbọ ka ị na-enye anya n'okpuru ịfụ vidio ndị nke anyị megoro ebe anyị kọwaa maka otu esi asụ asụsụ Igbo n'uju ya, kọwakwazi otu esi agụ abịdị mkpụrụ edemede Igbo, nakwazi ụmụ ekene mfe dị mfe ị ga-amụta n'asụsụ Igbo dịka onye na-amụ okwu Igbo. Na-asịkwazi ka ị na-esonyere anyị na mgbe ọbụla, maka anyị na-enwe mkparịta ụka n'ọwa YouTube a kwa ụbọchị. Ndeewo. Ngwa lezie ka ezinụlọ si dị. Enwere mama, papa,
ụmụaka na ụlọ ha. N'olu oyibo a na-akpọ ya mother, father and children make up a home. Ya, nke a na-enyere anyị aka icheta okwu ndị a. Ọ na-eme ka anyị cheta okwu ndị a ngwa ngwa. Ọ dị mma. Ngwa, anyị nwere obere ihe nnwale ncheta n'ihe anụnwa anyị kụziri ugbu a. Aga m egosi gị ihe onyonyo, gwa gị ka ị kwuo aha ihe a tupu m gwa gị azịza ya. Chetakwa na nke a bụ egwuregwu. Ọ dị mma. Ngwa ka anyị nwekwa ihe anyị mụrụ ụbọchị tata. Anyị mụrụ gịnị? Mama, papa, ụlọ na ụmụaka. Ugbu a gwazie m, gịnị bụ mother? Gịnị ka mother pụtara n'asụsụ Igbo? Dee azịza gị n'akara nzaghachi ozi bụ comment section. Echefukwana idebanye aha gị dịka na subscribe. Debanye aha gị n'ebe akara subscribe, pịa ya. Pịkwazie akara mgbịrịmgba nke a na-akpọ notification bell ka ị na-enweta ụda mgbe ọbụla anyị zisara ozi, mgbe ọbụla anyị tinyere ihe vidiyo nke izuụka ọbụla. Nakwazi ka ị na-abata n'ọwa. Anyị chefukwala ka ị kesaa ndị enyi gị ndị ihe Igbo na-amasị, ndị ọ gị ka ha chọrọ ịmụ asụsụ Igbo, ikesakwara ha ihe. Ọ dị mma. Ebe a ka anyị na-abịa na mmechi nke ụbọchị taa. Na-esikwazi gị ị na-arụzikwa ka ime gịnị ka ị gwa ndị ya ada unu. Ọ ka bụkwa nwanne unu nwaanyị bụ Nwaada Nọọ Kpakpando. Ngwa ka o mesịa.